Hey. Yan never Omaka. Come here. Yan never. Yes. Wait. Let them create line. Okay. Okay, I'm gonna last year. If you're last year. This year. Okay. Okay. Okay, oh my God. Okay. No. Get up. Ebuka Onunkwo. Kenapa? Ezibo. Kenapa? Ezibo. Kenapa? Ebuka Onunkwo. Kenapa? Ezibo na kuru. Okay. Kenapa? Ndio. Very good.
One line, oh? One line. Una ekwo na ya ekwo. Onye kwo ya ekwo, ewepụ nya. Onye kwo ya ekwo, ewepụ nya. Let the line start from that side, then they'll be passing to be going. Brazra. How was it go line? Mananya, nanya ni ni. Nenu manya. Ngwa. Ofu onye buru ụzọ. Ti ebe nke abụọ ti ndị ọzọ eke na. Ngwa. Ọba ọkwa dọbala ofu onye buru ụzọ. Jiri nwayọ. Ofu onye we. Eh, agba n'ọsọ. Jiri nwayọ. Agba n'ọsọ maka. Sonia. Sonia eyi red. One line. Consider block whatever. Block or there. Block wherever hima. Block or here. Block, you might have a block. Stop. Go back. Stop. Una na double. Aha, ngwa. Iwere ha n'isi ebe a, o? Ngwa bịa. Daba, ona na-esi ozugbo. Good. Nanya, ụmụazị a na-abata kịta remix off nke ndị a. Jenu control ndị nke a. Ha ga remix off. Ha bịa join ndị a na-abata okwu join azụ ndị a. Nabia. Thank you.
Hey!